ụlọ akwụkwọ anyị niile ikuku ekurusighi n'ezienụ na ebe ndị mmadụ bi ebi nwazi nke dị mma obibi ọ bụrụ obi ikuku a anyị elie ji ọhụụ mana a na-awa ji a nọọ ikuku eze ikuku onye ga-ebu ụzọ a na-esie n'azụ wee si ọ dị mma na mma izike ndị mmadụ ka bajekenedi jụọ ese ka ejee n'ava mara onye ọ bụ ya ka ọ dakwasịrị bụ inye ikuku nri ka anyị malite anyị ya eme nnọọ akụ nwata kọrọ anyị ibu unu jete Igbo ọgaragidi ozi nzile ejeki ya o wee bụrụ na ndị ya bụ ife mara bụ ndị be ezi Igbo mana ihe mere na ọ bụ na m wee soro wee jee esoro nje mara m ụdị nsị na aja a ga-aba n'ahụ wee na-esi onwe m anya wezie mmadụ ịtọ isi kara aka na omenala anyị ndị nwaanyị bụ egwu omenala anyị na-akụ onye na onye ka isi gara ezi m oke afọ okoro zie Ezikiel mmadụ kwe na Ezekaya akụ nwata chekwọrọ ife na-agwa anyị bụ na igwe ziri gị ozi ka ije elu obodo ozi iwe pụọ wee jezie ndị ọzọ wee bụsị alụ ndị ụka ka iziri ka fajele anyị ozi omenala igwe ife ị ga-aghọta bụ na ikuku na-eku afro ndị ụka ra ka ọ na-ekutu ụlọ ndị obodo bụ ka ọ na-ekutu nke ndị ụka na-ekutukwu ma ụlọ ụka ma ụlọ akwụkwọ dị anyị mata a sịrị na onye zara ha n'afa ụka ọ bụrụ na ọ bụrụ onye ụka onye na-aza afọ ụka na-eje ụka ka m na-ajụ ya ị na-aza Nathan ị na-eje ụka ijeligo ịbago n'ụlọ ụka ọgaragidi ndị ichie abanubi ekene bụ unu biko ife nwere itinye n'okwu a bụ na tupu anyị ewere ife dị n'aka nri tinye n'aka ekpe ma o were nke dị n'aka ekpe tinye n'aka nri wee meta nsọ anyị ka asọ n'obodo anyị a ọ ga-adị mma ma a sị na ga-arọta ndị ọzọ ga-ejele anyị ije jee ya nke ọma ana m akọwa m ha na ọ be ndị be m eze Igbo abịakwa ọzọ wee na-ajụ chi ọbe ndị be eze Igbo ka ọ bụ obere m ọgbajuo dọlụ ọ bụrụ na ọbe ndị be eze Igbo irigo arituna mana ọ bụrụ na ọ bụ irigo erituo ya Una furia? Kirikpo. Nga, litu. Oku ana. Oku ana. Igbo kirikpo. N'ekwu. Odugo anya na obe ndị be ezi Igbo. Mana ọkwala ife ọzọ anyị ji maka ya wee bịa. Iche nzọka. N'ekwu. Ọwanye ya. N'ekwu. Igbo a na-agbala ọlụ ọsọ. Eziokwu ka esi wee fụ ka ichie Nathan kesi wee fụ ọ dị be ezi Igbo. Ezi Igbo. Mana ịbịa na be na mbara anwa fa dị sọsọ ụmụ nwoke na-abụ ebe anwa. Anyị chọrọ ịma. Ama m ha. Anyị chọrọ ịma. Nke nọ Lagos bụ no Raymond nke gụrụ akwụkwọ na Osuofia. So ha bụ ụmụ na-agbọ n'ebe ahụ. Ọ n'ime fana abụ ka anyị chọọ ịma onye ọdanisi onye nke ọ bụ abụ. Onye nke ọ bụ abụ. Igbo ama fere Igbo ya alụsị. Huja. Ọ dị mere. Alụsị m ọgbọjukwu dọwa ọzọ. Anyị na-ajụ m Dr. Raymond ka ọ bụ Osuofia. Ngwa were ofu. Raymond nọ n'aka nri. Raymond Osuofia nọ n'aka ekpe. Osuofia Ichie Nathan
odokwela anyị odo m anya obere m ọlụ adakwa ọ bụrụ na Osuofia aligo iritune mana ọ bụrụ na ọ bụghị Osuofia irigo irituo Mana Angelina, that is plan go and agme do no go do robe. Oh, kwani hono. Ije tupe mmadu we hono. Je to kwani be nke mu a. Okay. Imana na akpuga. Mana nne ka njuke na gi Asna ebu nwoke da atu anwa yi. Angelina, that is ijo na napụta m na. N'ime ndị chọrọ nnọọ ka anụ na nwunye chief onye ara. Ele ime mere jiri hapụ nwunye na epiari ko kechepe. Eziokwu. Imekwana m nụrụ ihe a m si na asị. Ịma na ịbọ ya nwa ihe m agwa ha gị ma ngwe onye ọzọ. Angelina ọ bụrụ asị. Ihe ahụ nụrụ eziokwu na n'ime. Wele jikwe mgbe m na na abụ na emeru ha na bed a na-achọwa ya. Ọ bụrụkwa n'ọnụ m ka ị ga-anụ na Reverend Father nwere nwa nwoke. Echefu. Beti chelegodi. Ya ihe na-ekwu kịta bụ na n'ime gị ha. Angelina biko na-apụtakwa. Bịa, Ogen. Nna bịa. Bịa. Ogen. Ịnụrụ ọgụ. Hapụ ya. Ịnụrụ ọgụ. Mụ okwu ịnụrụ ọgụ. Onye nwe okwu? Okwu nke ndị be bụ nta. Ka ihe jere ebe ahụ jeme? Eje m iweta okpu m. Gịnị werezi ame? Anụwa ọgụ. Gịnị kpatara unu ji nụwa ọgụ? Nwoke m ọgụ ka m na-ajụ ajụjụ. Hapụ ya. Ụmụaka ga na-anụ n'ọgụ. Bastard. Ngwa banye n'ụlọ o. Mana bịa ti. Ọ ka ha mma na gwa nwa onye bụ nne ya. Angelina biko. Ihe na-achịkọwara m na ka ndị ụwa were nụ na mmiri onye aṅụrụma ahụ mụrụ nwa. Biko Angelina try onye. Mana eziokwu bụ na Gịnị wụ eziokwu. eziokwu? Emecha nne ya ka ọ bụ. Mgbe mma nwoke a naghị aṅụ mmanya. So biko ọ na-echọrọ ịla bịa ka m dupu gị. Iwe we na gị o. Uda wobele ayaya. Afternoon. Bịa nne bịa kere. Bịa. Bịa nne iwe wene wo. Bịa ebe nwanyị. Nwa nwobi. Wobi abụkwọ nke wọda nke retire. Olo edi igwe afọ anyị anya. Ịbụ nwa nwanne nwanyị ma amarọ m. Ha! Nkịtị azụọ na afọ udene. Nerapụrụ na ọ na-abụ nrisi nkwụ ụwa anọ nwa ụbọchị a na-adị m mma adị m amachazi ife mma ama mama gị bụ nwanne m nwaanyị be ịmụrụ na be m gbamgbam mama gị bụ nwanne m nwaanyị nwa nwa obi eziokwu ịbụ osi na ana be m ikekwafu nna gị fara ma nke ọrụ gị mana nke bụ nke ikpeazụ a ọkwa ya nke ikpeazụ busigala niile nne ha uto keri mo afa gwa biko lotelo ma afa ga Kwesi na mụ na nwanne m akuzi afa. ekwuru na mụ na gị nwanne mana rafu ọ na-abụkwa ofu ụwa abụkwa nke onye ịlotara dịka ga-asị na mana lotara m nsogbu adịrọ lotara m Families. Luis, que esse vai agora Luis? Luis vai fazer nwoke. Ọ bụ na fa mara ka esi agụ afa aka abịa gwana nna gị ochie agụwa nga afa bụkpọwa. Afa m awụrụ Luis. Afa m Elizabeth. Mana mkpọbiri ya Willis. Afa gị bụ Elizabeth. Mkpọbiri ya wee bụrụ Luis. Afa gị bụ Elizabeth, mkpọbiri ya bụ Eliza. Na ma agụrụ akwụkwọ abụọ nna na ma maazị ịkpọwa afọ oyibo. Elizabeth yo mkpọbiri ya bụ Eliza. Nicodemus mkpọbiri ya bụ Nico. Titus mkpọbiri ya wee bụrụ Tai.
Igwe agha na amakwa m ụmụ ebe a. Mba, ihe apụ. Ndụmọdụ ka nna adọwo. Nya mbọsị nna gị ochie na-agwa gị okwu. Nụrụ? Ịnụrụ? Ma bịa rio, ịnụgodi. Ifuru ụmụaka nọ n'obodo a, deelụfa. Ifuru ndị a bụ na-abụ iche kalamu afịa kwa trazụz ike nwa bụ jeans ọ na-abụ emesa adọkasị afịa apachisi ya zeelu ụmụaka a ndị ada pasị Cambridge fa ada pasị kanta abụba zeelufa ụmụaka a na-akwa ajụ iko fa na-akwalụ ike arụ Chineke nkwe mbọsị ya gị fọ mmadụ ka ịrafie ogwe okwu ọjọọ ọ bụrụ ajọ okwu ka m na-agwa ife abụ okwu ndụmọdụ ọzọ dị ka ibe wee bụrụ ịfụkwalụ ndị nke ọzọ a na-akpọ m kedu ma afịa ndị shuga dadị a zeleva ka esi eze mgbọ nke fa ka njọ aka m afụrụ mana achọrọ nke emebie ego ọkwa na ya bụ ndụmọdụ a maka ndị a na-aga na-agwa gị kpapụta ifefe nafe eyi bụ kedu m French suit ifuru ndị French suit a agadi ekwe nka fa mụtasị ụmụ tọrọ gị mana adarafaghị aka aghasa agha ukwu pan na-ekwu bụ maka ada ama nkịta ịka bụ yogọtụ ejidefaghị aka ịbụrụ ọkpa isi na yogọtụ pụọ ọkpa faya atụbaghị ime mkpuke atụbafaghị ime ejima a sị m ka mama gị fadurugo na-abịa be m unu bịa be m na-abụkwa m nna gị ochie unu abịa esipụrụ m ụlọ achọpụ ọkụfe na-agbụ ya unu a na-akụwa chọpụ ọ bụla anụ tọkị ọ bụrụ ọkpa efi anaghị esipụrụ unu ego dụkwa ejikwana m ego eziokwu dat na I never kill the dead body. Bịa nna gị ọ jere meeting ọ eziokwu ọ dị mma ụmụ ndị nye ma aṅụcha mmanya vaji ụzọ ga obi ọkụ na nwaanyị ka na-atụ ndị ọchị okwute agụ nwata nwere ebe agha gịta ntụ juri ọnụ oge ọbụla gị nwunye bụ anatago arụ ọdị abalị bịa n'ụzọ abụ m n'ihu sọ na nwere nne tata maka ele n'ọnyịnya ebe m sa abụ unu note na oge na ya anyị zukọ na anyị kwetara na anyị ga-arọpụta ndị ga-ejejụla anyị ese ọzọ anyị mara ebe ọ bụ ya ka ava na-ekwu ndị anyị siri anatago wee na-akọwakwa nọ ndị be ezi Igbo ka ebe ama wee na-akọwa nọ nke dọkịta si obodo oyibo nata n'ọnyịnya maka ebe ahụ ebe ọ bụ na anyị amalugo onye ọbịa ka ọma ebe anyị ga-akpazi ebu ka a ga-esi wee jee gwe ka anyị wee zinete ya ọnya ka anyị bịa SK no wia. Ke na kedu. Nolani. Nke na nwachara obi bụ so pole na pole na good news.
that research grant. Let me get approved. Tell me something. Do you know what this means? Name the letter here. The dream of a lifetime. The whole thing now on the obodos back or bam. If he had a good politics. Thanks to you. Without all the efforts he put through. And that calls for celebration. One of this research grant or dig up non well any other extras there. You know, these projects is here, you know. I have a man my friend, how many years in them mother chogori? I can want that. Well, my friend, with people like you, I always have preferential treatment. Hello? Ifoma? Okay. Is that the phone? I'll get the message after. In a ghost in Lagos. Anytime I find a Lagos, change Lagos, you can come and buy one. Not Bali got to do what you're doing. Here, one would take Lagos. I'm a man by Japan. I can feel where I all the time you go to a point. But come on, if I can get we have to go now. I beg, go left, go right. I beg, driver, I beg, do down. Oh, yeah. I'll go right. Driver, I beg, go right. I'm going to change you. Can't you go talk? I demand you. You do a man with my man. No one can catch you. Yeah, a little with that one. That papa, I want to have you do better. Oh, after the first time. Now dress and one in the pussy and anti-flat. None to free. I beg. Sam. I'm pepper when you. First time, they can't go for me. First time, what you mean? I beg, driver, no first. Oh, no, carry us go first. It's never back. What's in there? There's no going to grab out. You could look again. I want to see you. You could do that first time in Son. Yeah, no, Osuofia. I want to go to the side and then go there. My driver, Tom. I want to buy it. Yeah. Yeah. What do? Go over that on our foil. Let and rough. Open our talk. Open our talk. Anyway, I just want my wife. Put down on the chair now. Until I finish working.
you were going to say something. Okay, like just that. give me 5 minutes. Okay. Yeah. A typical African man you would think that Nafana Bamba. Let me see. Wana, kama kanibe. I'm sorry, but I'm not more Igbo. Kama batara abatamu kawe kwaba. Imam, do you know him? Kama kawe kwaba. Sit down. You're welcome. You're welcome. Why? Omo ichie Nathan Ike. Onye aba n'ubi. Eziokwu na onye tinye mụ dị ozugbo ichie nna ya n'ugo. Maka na ụmụ obodo ọfụma. Siko mebido ụmụ ife dị agha. Ya mere ana m na nwa mgbe nta. Ọ ga-ejupụta ebe a n'ime okwu anụ. No. No, obodo ka isi bịa kata. Obodo ka isi. Udo adịkwa. Nsogbu adịrọ. So what can I do for you? Igwe na ndị ichie aba n'obi nyere ebe maka na o nwere ka ife si ebe dị n'obodo enwegoro na o nwere alụsị ndị be anyị na-efe a na-akpọ ikuku eze mma ikuku bịa nwụọ n'ike nwee onye ọrụpụta aga n'efi ya We fussed about it. Wait to Obi. Ihe a bụ this village. Ka si ekwu eze mma ikuku wee nwụọ ọnwụ ike nwere onye ọrụpụta aga n'efesi ikuku wee jidebe anyị wee na-emebi nsogbu wee dị anyị wee na-ajụ ese wee jee n'afa wee jezie n'afa afa wee si nọ nke nwa ga-anata wee nọchiri anya ọnọdụ eze mmụọ ikuku wee gụbara anyị ikuku igwe aba n'ubi na ndị ichie wee zizie m ichie nna nyelugo bụ onye na-atụ anya ka anyị bịa gwa ya ka ị nataba
man is coming from my village. He's just coming to tell me that I've been chosen to administer the oracle in the village. Can you believe it? Oh, that's a good one. I guess that makes you the king of the town, right? No way! Nanya. If you were Obro makana ndi town ndi obodo chọrọ ego maka town obro. Bam. Obodo achọrọ ego. Obodo achọrọ ego kwalfa. Ife obodo chọrọ kịta bụ ka ị nata ka ị bịa fere ikuku. Ka ị bịa bụrụ eze mmụọ ikuku wee na-enye ya nri. Mana ka m gwakwa anyị. Ọ bụ onye jụ ikuku esobe ikuku ememina anyị. Is that a threat? In my own house, can I be illegal? By the way, you go to use of them. Onye meni cheli kam si obodo wee gafee mmiri asaa agwa asaa wee bịabe iwere ike inye m ọjị na na-eyi egwu. Si cheli kam ọjị inye nwụrọ ife ya eme. Already find me, bring food within me. Rice. The rice. Yeah. Tell me. Look, evil, bloody fool. It's evil, stupid. Yes, sir. I hear, but don't quarrel with that girl there.
chọrọ igbu nwere eze kponye n'ọnụ mụ nwa bụ ụkpaka ebu na nkata ọ na-agba ka mmadụ bụ maka echi m ọzọ onye ka ị na-egbu enwere onye nchọgoro igbu igbu mmadụ chelụ ka mkpuchi onye nchọrọ igbu na nwa nwoke tipụ ogene ka ịbụ from police headquarters and actually police yes police is Osuofia onye ka ị na-azụ nsị Osuofia debe gbodo Osuofia ka nyụọ ma bịa ka nyụọ lụgụ ma nwoke bịa chere m ka m peace enu m na peace come here hello ọgụ police is mma nyụọ ma come here my friend ana bi chere ka nyụọ ma ị na pụala chere ka nyụọ ma ụzọ maka isi m wee nyochie afọ mgba enyochaghị m ile elu nyochuo ya naanị ya bụ afọ na-alụtụ aka na ofu ezinụlọ ahụ bendebezi papa enugokwala ihe ndị mmadụ na-ji aha gị akọ n'obodo nke a nụrụ na ike ga-adago na o nwere ozi ihe na ịmụ ị na-agba n'afa ndị efulefu onye nọkọ ọnụ ọ na-akọ ihe juli ọnụ na onwezi ihe ịma na ike ga-adago tụrụkọ na ntụ mana nke kacha ewute m na ike na ọlụ ọma niile ị na-alụ ndị obodo a nke ị na-alụ na-anaghị ego nyanwa ka a ga-echezozi onye ọbụla na-akọ ife sọlịa ụtọ adọrọ mfa maka na mgbe afọ kwụsịrị ife okwu ewee jebe ebe Dr. Raymond ị makwara na Dr. Raymond ka ndị si obodo bịabara ka abịazie na-ekwefe afa kwuru Dr. Raymond chụọ mmadụ niile ndị obodo na zuru bie Dr. Raymond chụrụ fancha sị na ya ma mbụ efunugokwa ụdị ihe nka ọ gbagwojuru m anya maka na ọ bụrụ m ikuku bụ ikuku ọ bụ ọka kụọ ọgwụ ọ ga-akọ ọ bụrụ ịkọchi Dr. Raymond ike ọ manyụzi esi n'ọfịs mana onwuhụ ihe ikuku mere ike na-abụ wee gwụ m so ihe na-akọwa nkịta bụ na bido eri oge afọ a ji wee mma Dr. Raymond wee lụọ taa lụkwa taa ikuku aka enwedụrọ ka o si kpatụ ya aja onweghị onye ikuku mere lụọ taa mụ na gị nọ ọka enweghị ihe ikuku mere nye nwa ka ike ji gwụ m ọlụ nna alụ na-enyokwuzi onwe m enyo onweghị ihe mma m ga-asa ọ gwụrụ m ike ọ dịghị ka ọ bụ nkịrịnka ndụ nwunye gị Jemima na-ebi ọ dịghị ka ọ na-abụghọ ọkụ enu Jemima nwunye gị na-agba na afet ike gị o nwere okwu anyị ji agwakwana m ekịta mba anọ na gịnị mere ka anyị kọọ gịnị ka mụ na gị na-akọ agwakwana m ikpo agwakwana m n'ọnụ gị kwubọnụ ya onye nke ukwu ya onye nke nta oge niile nnọọ ọwụrụ Jemima mama Jemima ọ gịnị dị onwe ihe mere unu bọnị ka m gwa gị ịmụta nwa ije baa ya Jemima ozu gị nwa emecha ịmakwụ na otu ọ na-adị mụ na ị ga-abịakwute m n'ime ụlọ onye na-akọwa gị nwa mbụ onye na-edu m n'ọlụ a na-alụ ọchị m ọ bụghị Jemima bụ nwunye m ọ nọ n'okpuru m ka ọ nọ ọchị m na-edu m na ihe na-akọwala m nkịta bụ na ịma nkwụsị abịa palọ ọ na-ele abịa na bịa palọ ọ na-ele na ndụ a sị na ọ na-ebi ọpịtọ ọgbago ọpịtọ ọgbada nke a bụ ihe na chie ana m akọwa na ọ bụghị ọgbasahụ papa gee ntị afa gị abụrụgo nke ihe alụrụ na ntụ o nwere ebe ọzọ o si gbasa m na-abụrụ aha gị na a na-akpụtọsị gee ntị
ụzọ m chọrọ ka gị bụ nwa m sobe dịka m si fụ okwu a ndidi iji ndidi wee sobe ya anyị ga-agbakọbazie ụkwụ na aka ọnụ wee nwebe ndidi anyị na-enwezi ndidi alụ a na-eme anyị a na-enwe ndidi afa ga na-alụ na ngwa ọ bụrụ na ọ gị kedu ihe ị ga-eme Dr. Raymond ọmụ na-ebi na Lagos ọ bụrụ na ikuku mmasị na ọ nwere ife ọ ga-eme na ọ gbakọbazi n'aka gba nkịtị na ọ nwere ife ọ ga-eme Dr. Raymond anyị kpatụta ya aka na njọ o nwere nata onye ga-akpa gị nke a ga-ege onye ga-eme gị mba ọ bụghị gị ga-anọ ọgụ na oge elu ga-anụrụ onwe ọgụ napụ na-achọta ilozo na ukolo elu wawa ọgọdọ ikuku bịa bụrụ ya ma bụrụ ọgọdọ ọwa ihe na-ekwukwa na ihe abụ nke ọ bụla a na-eme ọsịsọ ka a mara etu a ga-esi pụchapụkwa aha gị apụtọsịrị apụtọsị ịmakwa na ọ nwere onye Jeff nwa m kpọtara eziokwu ọ kpọnata ọ sị na ọ ga-anwụ anya mmadụ ka anyị afụgo m anya ka m kpọọ anya anụ Janet bịa nwa m na-eme ka iwere ife ndị a ka isi chata rice But Mama Victor up my bro Janet. Oh, Jenny. Oh, Jenny ka na akpọ ya. Efe nne Jenny. Ko please chata steam. No. Buka pot. Ni edi ma aga mpanya Jeff. Dad, I don't support it. I don't support it. It's a natural occurrence. Even in Japan, I was in Tokyo, Japan, during the earthquake that formed the whole city. It's even worse than what is happening in our place. So ikuku would send it everywhere. Gente, oh, ikuku banyi ya. Nke na-eme banyi. Onya nke anyị dị iche, nke menwa dị iche. Nke anyị na-emebili anyị benya ka achọ ka edozie. That's the point. You made the point. Ikuku anaghị sekụrụ n'ofu ebe na-abụ okirikiri. The whirlwind is the same thing. That's the point I'm making. Ana-akọwa gị na nke dị na be anyị bụ ya na-akpali n'elu ebe a. The same thing. Ọ bụrụ ya. Geoffrey ka m gwa ijekwa n'ụlọ ụka. Ife ọ na-eme. Ife ise na-eme. Igwe ụlọ ndị mmadụ ka Igwe! Igwe mmadụ. Igwe! Igwe! Agha n'onwe ya. Abalị ubi enwekakwa mmadụ. Ọ bụrụ from New York. I'm bịagorin. Abalị ubi ọ gwara ka m wee ikuku a. Anyị nwere mmadụ. Isi abụkwa bụ nwoke asụchasịara ihe Head conspiritual. oyibo ka ọ na-arụ. Credo in nomine Jeho. Nwoke a na-asụ oyibo. Potenti. Nini motalibu sine labore dato. Tolo, wolo, tolo, posum. Oh, that's my friend. That's my friend. No. He doesn't have to. Hey, what's up, man? Sit. Hit it there. I'll make me back. No, so. No. No. I call respectability of injunctions. Okay, never. Get never. Again, when a man gets to the height of respectability, he becomes a non-personal grantor of localization. That's my man! That's my man! Say something, man! The problem even in I put in that was in my office. I wouldn't America say, no. I like this man, New York. Man, New York. New York neighbor.
New York, New York. If it's trouble, parlez-vous cognac. Cool like that, man. Cool like that. I'll give it to you. Hey, boy, come over here. Yeah. I'll give it to you. Hey, come on. Hit it. Hey, man. See. Hey, boy, parlez-vous, cognac, boom. Parlez-vous cognac. You know, the brew system is different. It's less malt, less barley, less crashy. I like that, man. I like the point you made, man. In South Pacific, that's why I can solve. 77 kilometers from the heart of the city. Parlez-vous cognac, parlez-vous lodo cognac, parlez-vous lodo cognac, swash. It's Dellum song. Parlez-vous cognac? Cognac. What do you mean? This man, you see here, Igwe, is a bona fide citizen of the community. Dad, I don't want this drunk here. I don't want this drunk here. Get this man out. Get this man out. Come go to my JK. Good, Igwe. Parlez-vous cognac? Also, from the US. They made that very plain, you know. The capacity. Also, one can aircraft. When you make craft. Oh my God. Here. Man, go craft. Man, go with them. One make craft. You were when I go. The one in here. See what the line go. I'm just here. I don't want this man here. Okay, man. I don't want this man here. Hey, boy, get this man out. No. What am I doing with the drunk here? Get this man out. My friend, this man is a cryptic manifestation of togetherness. Yes. Hey. Osuofia. Imagine such a man with positivity. So why you and he came from the home bedecked with what they call succinct innuendos. I want this man out of here. I want this man out of here. He said he went to jail in the
all simple and not something. How much I could pop up on it? No. Oh, dear, man. Oh, why are you looking at that from when now? Oh, no, I'm with. Yeah, I see no young time I learned and your mother. About okay, about I couldn't tell. Sorry. Oh, sorry. But now, quit to the middle. Also. They've killed my Oscar. James killed Oscar. Shirley, don't keep accusing James. He might be innocent. Then who did it then? He wasn't sick or anything. You couldn't know my Janketa. You couldn't hear me. Can we hear me? This morning. Just this morning. Can I say you briefly, please? Sorry. Excuse me, Sherry. I'll be right back. Look, I believe no Nkem Owoh. Ijeluno. Icholu ndị okenye mmadụ na-abụ ma ito ihe. Ha nwere ihe merien iselisi gide. Ọ bụkwa nke na ihe eje akamada kwe. O wee bụrụ kịta m nweta my grant ka m ga-abịa jebe obodo wee bịa lụọ ọlụfa fetish priest. Ifu gị ife dị iche iche na-eme gị. Nkịta gị anwụọla. Ihe dị iche iche ụzọ ihe one ma one under 1 week. Ịnọkwu ya akọ nke anyị emekatakwa ofe na ndụ dị anyị. In fact, these are just circumstantial things na nkịta nwụrụ. Nwere ife nke nwa mere. Ere, nekwata your girlfriend. Ifri ede. Ifri kita. Ne n'anya straight. Nwere ya. Kana ụbọchị Shirley ga-anwa afọ nwa. Trouble dey that one guy buy very important where okay that bridge I got cross here. You couldn't say so no can I carry on. I could have fear of your bar. Get one red light in the show here. What is it?
You know, it's been so long I can't even remember the roads very well. A lot has changed. Well, why don't we just stop and ask someone then? Wait a minute, turn right, turn right. Okay, okay. Aha, this is the road to our house. You sure? Yes. Raymond. Ha, sis. Hello? No. I don't play for the Belgian. Ha! Raymond. Welcome. Welcome. No. This is my uncle. Okay. Okay. Raymond, you know why? That's my mother. Niche. Unu mani ife patanji we nata obodo in the first place. Una government ziri Moses Nataba. Mo abu a nuclear physicist. And I am involved in space research programs abroad. So far fugi ife mel ndi obodo ozo. We chọ ime udi fan obodo anyi. We sisi Nataba. We Nataba. So since Nata can pursue my research grant. Can know in the midst of it can not as lozy wherefore it was Nathan and Nanyel. Get out Nathan. Okay. So all farmer be Fabial, where's Yemozi, even though Nama Tasri Faku, where's he? Nsubwadiro Nemesia Nanga, you can finish good even name. So if finish gum, we're not as ye. So Nsinom biazi una kowalum duanya kowalum ofuma ife di ni ife ikukua dalunu Ogalagidi no ogologo kwadro n'imi e ife anyị kpọrọtara nwa anyị abụ ka ọ nata bịa bụrụ eze mbọ ikuku ka ọ bịa gọbala anyị ikuku ọkwa na ya ya onwe ife ọzọ anyị aga amanye kwere amanye ma ọkwa afọ akwụ ebe akwụ bụ eziokwu ya na dọkịta ife mere bụ na iya ajụzi ese ka ị mara ibe ndị ọ bụ ya ka ị ga-eme n'ibe gbasalụ inye alụsị ya iwu oriri nsogbu adịrọ akwa anatago m. But like I said before, no matter the nature of my job. And no matter na Lagos can be. And abroad so ni kikem kanji we no labor. As long as now we can combine all my job government in Yelm with this ikuku, nsogbu adịrọ. Nke bụ abụ na I work with facts and figures. Unu ga-enye m total briefing
Then they put all the files of Ikuku. Can we malifedinimia? So as long as now all these things they are available, I'll do the job. If I can combine it with what I'm doing for the government. If I believe I your biko. Oh, if we're men, Nkoga basi ni imero you will see bu. Biko gwazianya for if I joke enye gi fine. Ebe a na agwa gị nke mee kalili oyibo mara anyị ya na ọ bụrụ ibe ị ga-anọ na Lagos wee na combine ọ ibe ị ga-combine ị ga-anọ ebe a wee na-eme ya ya na ị ga-eguzogodo nke ị na-eme na Lagos ọzọ bụ na ị bịara n'oge ọ bụ na ị bịa n'oge ike ebido gị ebe a mana ị bịara n'oge ebe a na-akọwa bụ na ebe ọ bụ na ị bịara n'oge o nwee ebe imebi agwazi gị ibe ị ga-eme ka ị wee dozie ihe weta ovu ebu nke kara aka weta ọkụkọ ọcha na weta ovu akwa ọcha chita ọjị nya na ose wetekwa obi itotu mmanya ka wee jebe n'Igbo na eruzie ebe a bụ akụzielu gị ibe ihe agbasikwu ọjị ama ga-adịkwa ịsa ọjị a ga-adị ịsa ibe ndị ọcha na-akpụ ya bụ 7 ọ ga-anyị ji ya n'oyi ihe achịta ọjị na-asa ozibe ọzọ ihe ikwu onye ka anyị nnọọ nsogbu adịrọ as long as n'ikuku nwere bank account ka m nwee ike withdraw ego wee gogasịa ife a niile because man use my research grant wee execute this appointment. Bucket. Bucket what? Bucket. Bucket. You bucket. mean bucket? Bucket. There's bucket there. Bucket. Ambuti yanka. Yana nka. Bucket. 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 Kambuti. Bucket. Bucket. Oh, bucket. Wash. Bath. Okay. Yes. Yes. Bucket. Igano eba. Yes. Kampaje gede. Iya nonka. Okay. Yes. No, someone. Ego to one. Solum. Solum. Ego na do. Solum. Aha. Nka wonu anyi no nwe. Aka na mi o. Nka wonu anyi. Ime ebe na eme line n'obodo a. Ekulu anyi ume. Neku gini. Ke ma nle akọ na neku. Ka fe neku. Aya de ban. Ogonda. Ani kulu anyi ume no. Gan solum. Ka. Bẹ́ẹ̀ta jípa mọ́ ẹ̀, àmọ́kọ̀ ẹ̀fí nẹ̀mẹ́. Ẹ̀hẹ́n, káò,
dị ọkwa nwa aka taa aka anya nwoke ịma nke ahụ nwaanyị nke ahụ nwoke anya nụrụ anya ọgụ ya ka ndị Igbo na-akpọ gịnị buffer zone ndị agha na-abịa buffer zone ịgụrụ m military history nke a buffer zone onwe ya ịfere kwesịkwụrụ ya nụrụ anya ọgụ ọgụghọta kwesịrị m bịa She's only taking pictures. She's only taking pictures. It's okay, Shirley, take it easy. That's all. Take it easy, take it easy. Hello, a woman does not touch this. Why? Is it why? They're just brooms. How do they get them arranged like this? Just brooms. Just brooms. Man, I go and go me bara. Why they make What's he saying? What's he saying? He says that How do they get them arranged no, like this? listen, my dear. You don't. Shirley, what are you doing? Give me that. I'm money for him, man. I come and I want them to can. Oh, Julian, everyone. I'm not going to name. Oh, God, I did Banini, no, such a fan channel to go massive on him. Something now. I'm do something. I say, wiggy win. No, God, I did Banini, no, which has autobus. I did an we win. Hey, I did a will make all day. What not as Masana? I did a we will make all day. If you give it, I did a we will. Happy Fanama. I did a we will make a day. On a jar of passes out. I did a we will make all day. Oh, I'm gonna go to Panama. I'm on him. He will be Paulo Ramondo. Jebedi, I'm an overall like he got Kulu. Paulo Ramondo, Joe, and I go. You're not considering case I got. Oh, mistaken identification. Oh, you got a 2009 easy. I go mad more. I mean, what is in a mad in a palemo? Can you come out the cable? More. If ever cable, you see, if Rafuna, I could call you your hair new. I am known Alamo, when you're chunu or maybe more. Muna gwari fa na wari fable ala ibu muna wana nuko ibu squander. I will see you jointly and severally. All right. You are suffering from what they call mundane withdrawal in your tympanic membrane. Akoko enweris. Oda tozu moto oyibo bu kanta keje kwugwa akwụkwọ. Ijela akwụkwọ iwe ibulu kerema afia nwa bu Michael West dictionary na ago. Egosi anya e chobonye ya bari. If frog move etutotol n'ibi. Okay, adamma. Etuto na ebu. Ibi na ebu. Mbosi mma abia fie unu. Mbosi mma abia fie unu. Unu ya afuma anya. Jabe. Ngo naga ndu so. Ana m nazo. Oh ya. Nene ba. What's about 1 gallon? I need 1 full gallon, Makefa. This is ridiculous, you know. Can you imagine Mo Abu Ray? Mo a PhD holder in nuclear physics. Oh, so I'm a PhD in Buddha. No, what? Also, I'm a PhD. Ray, may cheese, you know, I know me now. Everyone can do it. I'm find out home educated groups. I'm only for Basalo, men and I. We're probably going to see me. Gay feature can make it up. One, not one. Go back there. Boy, say cuckoo. Boy, say cuckoo. Boy, Uboleto, boy, cuckoo. Ikuku amalonya. Ikuku amalonya. Ikuku amalonya. Ikuku Genten. Nature. Say ikuku amalonya. Ikuku amalonya. Oboye mbosondo na atoya. Oboye mbosondo na atoya. Na ikufe na kwani. Oboye mbosondo na atoya. Ngwan. Mbosondo na atoya. Mbosondo na atoya. Daloso. Aya be kwan ikuku ani. Ngwan nature. Sia otu okwo na eti ana. Gini? Otu okwo na eti ana. Otu okwo na eti. Na eti ana.
ngwa na-ekwu tie otu ọkwa na-eti anyị Oti ọkpọ na-eti anyị. Gago n'ogwu. Gaga n'ogwu. Na-ekwu. Ngwukwa egr. Na-ekwu ya ka nsi eme ka isi eme ngwa. Egr. Daalụ sọ. Si anyị ka bụ nwata. Aka m bụ nwata. Si ewekwa n'iwe. Na-ewesala iwe n'ịka bụ nwata. Mụ agwụ anyị ewe n'iwe. Look, Ray. Ijele akwụkwọ eji m akwụkwọ. Obey the injunctions given to you. Mmefe si gị mee. Ngwazi ya mgbaala. Ngwazi uche. Gwe asịkwana asị ncha gwe uche. Enugo. Ngwe ya uche m. Ya ka mkpem. Yọọ ya mgbaala. Well, ebe ọ bụ na ọ sị m gwa ya uche m. I don't like you. Anọ m ebe a because na nchọrọ I just want to placate my people. That's why I'm here. Ọ bụrụ maka anyị ka nji nata obodo a. On the government ziri m ozi si m nata. I'm a nuclear physicist. Abịa for a government project. Ndị be anyị wee si m nata bịa febeghị. That's why I'm here, but I don't like it. I have to tell you the truth. Ebe ọ bụ na afa si m gwa eziokwu. Well, ebe ọ bụ na afa si m febeghị. I'm sorry. I'm anatara ọsịsọ because na nwere project na pursue na Lagos. Ka ife isi m wele ife ama nwobele. Nka tie nwobele nka. Egre. Ma yo go. Ngwa, ojo. Ngwa no gena ngwa. Egre ikuku. Again go back. You don't expect me to hold these things with my hands. To hold what? But to hold the same chip utoji. No. Ray. Okay. What? Alan up with. Enough, one of them. Come on, Jennifer. Hey! Kenno, nyala wufu. Itofe mu asicha. Di maka eribe hanni. Mu eribe hanni. Kedu nyala wufu itofe abiko. Okwa no to. Okwa ifugo. Onye kwesi no na bedie. Ino be nni ana agwa. Na kwenu ma anya biko no. Nketala nna. Kenno onye otu na achu igbabu ihe anu a. Atupu nwunye nna ha. Ha nwa anuwazi nna ha. Awadi okwu okilikili bịa na ọmụ ufuru ofe ahụ. Ịmara ife ga-ememe ya ka mfu. Dunwa, wufu ofe mụnwa bụ Jimaima. Tesi. Asị gị na ọmụ ufuru. Akwụkwọ ọlụchi ufuru ya. Ịmara ife ga-ememe ya. Wufuru ofe mụnwa bụ Jimaima asị. Asị gị na ọmụ ufuru. Ọ bụrụ na ị ga-anyụ anwụ ekere anya bụ ahụ ka mfu. Hey! Mụnwa bụ Jimaima. Ife na-anaghị eme gị. Ifuru ka ị dị. Ị na-eme nna m ọ anaghị aga n'iru, ọ anaghị aga n'azụ. Afọ ọ na-agba nwere nke na-aga aga. Ị na-elebe a solo ụmụ nwoke na-apịtọgharị anụ ọfịa ị na-acha ka banana. Mụnwa asị gị nye ọnya bụ ahụ ka mfu eziokwu. Ị gbara nwa ahụ ị ga-anyụnyụ kene ya. Ihe mee n'owu na ọ maka ndị dị ka gị ka m jide mụọ karat. N'ahụ gị ka m ga-agụkwana ya wụkara. Bịa. Jee ka ije buru ofe ahụ ebe wufuru ka ije rie. Ị naghị anụ ihe na-ekwu. Asị m gị baa ka ije buru ofe ahụ. Dịka asị na egwu anaghị atụ gị. Aka gị emekọtakwa na akpa m ọzọ ka m gwa gị. Mụnwa na-agbagodo okwu. Egwu anaghị atụ gị dịka nke. M ga-egosi gị ihe kịta. Mụnwa uji ma ga-egosi gị ihe. Mụnwa uji ma M ga-egosi gị ihe. M ga-egosi gị ihe. Na-ebu gị n'ihe ma ga-egosi gị ihe. Nwoke ịkwala aka. A gị na-esi ebe a. Mmanji ebe a sịrị ihe abụghị eme wetara ọkụkọ ọcha. Ozugbo. Hapụ ya na nwaanyị n'ihi ka m gosi ya ife. Hapụ ya na nwaanyị n'ihi ya. Ya ka m gosi ya. Mmesi ya gị na. Gosi ya nwaanyị n'ihi ya. Jimaima mmecha gị taa ya na. Mmecha gị taa ọ bụ na ị ga na.
kana fa wasa fa no na sunu bo se fa na no bucket mba Oji Igbo happy. Okwansi garapia. Iye bu mmadu ma imo fo. Okwodo anya ni mo fo. Eye buko no mmadu. Onye aye buko no mmadu. Onye egbu no mmadu no kwulu. Asim garapia na aka nna me emebi go no da. Ngenwa. Anusina. Ngenwa. Anusina. Aka nna ga emebi go. Anusina. Nsiga anusina aye buko no obodo. Akapụ ya. Okolofu. Okwansi garapia. Maka ni ye melo onye. Ibe nso ba he. Eti. Iye melo onye aru. Iye melo onye aru. Yipu ihe yi n'ukwu ebe a, nsi na ebe a bụ ebe m. O nwere omume ị ga-eme ebe a, akụjie ngwu ukwu n'aha ikuku. Ịnụ ihe m na-ekwu? Yipu nke gị. Yaban. Shirley, it looks like we're having our first client today. Ah, dalu no. O nwa anyị nwoke. Dalu. No. Nwa anyị nwoke. Anyị na-ekene. Oh, no. Aha. It looks like we're having our first client today. Already? Yeah, there they are. Aha. No. Aha. Nwa anyị. Anyị abịago. Since you're around, you might as well be my secretary. Okay. You have a pen and paper? Yes, pen. Yeah, I have some paper. Okay. What you're going to do is take down their names, where they live, what they do for a living, and any other detail you can think about. I'm sure we're going to need all that later. All right. Nine, Biagodo. I'm Biabazio. Bia. I got the ring mouth. Kefe bataunji wee bịa. Ọkwa nwunye m. Ọ bụ ada nwanyị. Oge ọbụla fe ebulu ọgụ na-anụ be m. Nụkọta ọgụ nke na-akwatu mụ nwa bụ Igbo naanị. Ọkọ ọjọọ na-afa sife wetara na mmachi ebe nnọkuni. Aka wetara elu taa. Ibe nna akọ bụ na fa nụkọtala ọgụ a nke igwunyezi onwe fa aka n'anya. Ibe nji bịa ebe a bụ ka egbochi ya bụ ọgụ tupu ọghọm ogbugbu. Fa ga-abịa nwe iyi ndụ. Onye ọbụla ga-afụ ife ga-eme ibie wee gba nkịtị. Nye maka ọ ga-eso. Ebe ọbụla fa anọ na fa anwa na anwa nụ ọgụ ọzọ. Ọnya ka m ji bịa, biko. What did he say? They're having a little domestic problem at home. So it's like he brought his wife and his daughter. They came here to take an oath. Kerebe sifafa bia. Aha. Biaba ziano. Asiko no bia. Okunu yipuli aha. Namba na leba. Yuma bia. Kupa aka ikunye nazo. Kupa aka nazo. So, what are your names? Your name? My name na Jemima. Afa ka ọ na-ajụ anụ nka nza. Na ọ bụ ịma nwoke ama nna ebe a gị nwa bụ nwaanyị na-aza ajụjụ. Ebe a bụ alụsị. Afọ ya bụ Jemima. Jemima who? Igbo. Jemima Igbo. Ray, I can't spell these names. In a moment. Ọ sị na ya amaghị otu ya ga-esi ede n'akwụkwọ. Elekwa na ọ sị na ọ gụrụ akwụkwọ. Aha. Unu agwa gị afọ unu? Asị m ya na afa nwunye m bụ Jemima Igbo. Asịkwa na ọ mara ka esi asị. Na ya amaghị otu ya ga-esi Okay, Jemima Igbo. IKPO. Okay. And your name? Your name? Ọ na-ajụ gị aha dezi a nwa nkwụ itipu sọsọ okwu ka ọ. Biko afọ ya bụ Oluchi.
Oluchi. Oluchukwu. What's her surname? Oluchi gịnị ka ọ na-aza? Oh, Gbazuo Agụ. Gbazuo Agụ. Gbazuo Agụ. Gbazuo Agụ. That's G-B-A-Z-U-A-G-U. Oluchi Gbazuo Agụ. Okay, so we have Jemima. Jemima Igbo, nwunye m. Jemima Ikpo. Mba, Igbo. Igbo ife na-ayọ ayọ. It's okay. Igbo Igbo Okay. Biko. Ali nwe achọrọ ibi okwu. Oluchi. Oluchi. Olu nke Chukwu. Gbazuo Agụ. Oh, but I can't say these names. It's okay. Who's the defendant? Who's the... Yeah. Kedu onye chọrọ okwu? Kedu onye achọrọ okwu? Mmankwụ nkwa nke ama kịta. Mana ife mma bụ na ebe ọ bụla fanụ na fa anwa na anwa n'ọgụ ọzọ. So if you fertilize you will be here today, for that now everybody will enjoy the fruits of their labor. So I gave video, first of all, with the necessary rights. I question email. Nke mmanya. Bịa bịa nwanna. Ọkwa onye kụziri ka esi agọ ikuku. Of course. Agha kụziri m ka esi agọ ya. Agha? Yes. Oh, my wife now, she's been with me here on a day to room. She's just going inside. On ya take them down minutes inside you web. It's not when you kuzil kesi agwa. Aga bife kuzil mia. Aga.
Padà fẹ́ràn wa. Aga kụziri ka esi aga ikuku. Yes. Aga kedu nke ọma, aga sụgbọ ọrụ Igbo nata. Ọ kọwasịrị m ife niile dị n'ime ya, even though that I can expect some of the details since some of the files and other things. But ọ kọwasịgo m ife dị n'ime ya. Nyanwa kụziri ọrụ oyibo ka eji agụ ikuku. Ọ bụrụ Igbo ka oyi, ọ bụrụ ofu ife ahụ ka m na-asụ, the things I ekwesịrị ikwu. What's the difference? Kedu ife agha maalụ maka ịgụ ikuku anyị? Well, I don't know. Yeah, I remember something. Shirley? Yes? There's a wooden gong inside there. Pick it up and knock on it 3 times. Okay. 3 times. Do it more melodiously. Okay, you can drop it. It's not going to be good. Yeah. Man, it's not going to be here. Can what become? She's just. What are they saying? Are they talking about me? They're saying they don't like the way you're moving around. Okay, I'll sit down then. You can sit here. Yeah, okay. What? Why are you down here? What now? What are they saying? They say you shouldn't sit there, but it's okay. Sit down. It's just a wooden chair. I'm going to sit down anytime. What is it? Cheluno. Wait! It stopped! The stool is stopped! It won't come off! What is this? It won't come off! Bianu, there's a situation here. It stopped! It won't come off! I think it has to do with this fetish thing. I know what we're going to do. Let's go and see Ara. What fetish thing? Let's go and see Are you sure Ara. I can do something Yes, about it? he'll tell us what to do. I think he'll have an answer to this. Let's... So I'm supposed to go with this thing to that man? It is a look sick or come Jesse. And make up an ego. And a mego. You know, not. And I oh, the pay for Bodania. Here, I couldn't know Bodania. I'm on my above from the government. Thomas. Be happy. Oh, the Makaki. You're not chumma. But it not shine. Yes, I don't Japan now. It's been a while. Oh, thank you. Yeah, try no game with it. Oh, now you see, Asama. Cake you. And then, Cousin Kina Zamotua. This is our one. Oh, you don't know. Macagin is on rain on honor. Open is you. Steven! Steven! Auntie! Becky, I got them. Uncle now. Steven! Uncle Razio too. I don't want my beacon. Steven, Becky, I got them more. Can say the post? Can say post? Post. Ever get up to most really bueno. Can you just want some? I did one. I must you walk an hour. You can call against. Yes. Biajan and Canto, say I'm saying make them all. Bia, hey, okay. Biaki Burigo, so, eh? Boss, I told them everybody is now can I'm going to know. If we're back on it, no one can make you safe. Yati. Okay, come on, the cry, you know. Oh, Steve. No, Steve. All the way. I was not out of one wrong. I was among you on a go and not go. Just and can walk on my going Zibia. Always in me, I can have been. On that come, we say, I was your bosom kitchen. I give you. But I ain't car. Only in our phone, your name, eh? I. Oh, Ndo. Ah, Ndo, okay. Bia.
ị kwesịrị ije zuo ike bịa ka m nọrọ n'ebe a zuru ike mba ọ na-eme ụlọ ka izuo n'ike ọfụma mba n'ọkwa ike ka m chọrọ izele ihe na-ejebe n'ime ụlọ gị ime bịa ka ije n'ime ụlọ mba bịanụ dịkwa shọ na ọsọ ọsọ ike ka ịchọrọ ka m ime ụlọ ga-aka mma ndo What a big relief. You know, that chair sticking incident, it really unsettled me. Oh, scared me. Of course. Is he okay? Maybe we should take him to the hospital. No, there's a first aid kit at home. Gebe ntị Osuofia ọ maka anya bụ okwu ka m ji wee bịa ịbịa na mma ife anyị nụrụ n'ụlọ ụka gbakara ọ na-achọ izi mmadụ niile ala ka si wee bụrụ onye jele akwụkwọ n'obodo oyibo gụsa ife niile ọ gụrụ ka unu kpọnatara ka ọ bịa bịa febe ikuku ọ bụ mụ kpọnatara anyị nwa na-emegide ife ahụ na-ewu anyị bụ ndị ụka iwe ọ na-ewe m karịa ka o si ewe unu mụ ka ọ na-ejife egbu ka m gwaza gị eziokwu o jekọrọ ife ya bụ alụsị chukwu ajụ unu kụ ya nụrụ m ọgụ a jee gwafa ọma mfie gị nwa ama ngokwue ịma mbụkwue ya bụ gebe ntị mma mbụ na akwụkwọ Deuteronomy isi amaokwu asatọ wee lue na nke ili ọ sị na Chineke na-eme iwu Chineke na-emegide ndị niile na-akpọ isi ala wee nye alụsị apịrị apị ọjọka ọ sị na Chineke na-emegide ndị niile na-emekwa na ọ na-eji wee dị ọkụ wee bata n'ezinụlọ dị mefe alụlụ bịa bụ ụtarị kefọ ịmakwa na nwa mgbe Chukwu na-abụ na Chukwu na-ekerekwa mmadụ ọgbamamarọ na nkwụ nwụọ maka nsịgị nwụọ mmanya ada m aṅụ ya ka m gwa gị nna nna gị na-aṅụtakwa ọnụ ya rapụ ya ṅụba mụnwa dị aṅụ ya ife anyị na-achọ ka ime ka ịghọta bụ na akwụkwọ nsọ si na agaghị ịmụ ụmụ gị ọzọ na ọdụ nke enwugwo agaghị ịmụ ụmụ ọzọ ọkwa ọmụmụ ka i kwuru ihe abịa naba ọdụ nke enwugwo okwu ga-adabago yara mee ya mmụọ ọzọ nke m na-ekwu nke kịta abụrụ nke anụ arụ nọ nke mmụọ nsọ Chineke na-eme mgbanwe afụ na-abụ n'ime mmụọ nsọ ime ikuku afụ mmụọ nke Chineke nọ n'ime gị n'ime ikuku ịbịanụ ịmakwa na ka ndị atazi n'anụ ka ndị ata n'anụ ka ndị aṅụla na ọ bụrụ na Osuofia ezi Igbo agọba ikuku oribe nri ka ife ga-elibe kene ọṅụba mmanya unu bụ ndị ụka na-abụ n'ukwue ntu unu jekene mbọsị a na-eri oriri jekene nụ jekwuru eze mmụọ ihe abụ ịtakata anụ afọ asaba gị anụ amịrị amị anụ abụọkwọ nke tinchọp anụ bụ anụ amịrị amị ịṅụkata mmanya kpọkọpị o wee bụrụ ife na-agụ gị agụ ka i wee jee bụrụ eze mmụọ ikuku mgbakọ na nzukọ okwu obodo gị na agaghị ịmụ nwoke ọzọ ọ bụrụ na Raymond ama tinye nata aka n'iru anya bụ alụsị nke anyị na-akwụrọ ọkwa na Raymond ama ji eze aka na ya ọma gọnya bụ alụsị nke nwa na onwe gị ama ngọkwue ọgwụsịa isi na ama ngọ ikuku ihe abịa naba nsị naba na mama nọrọ naba na abịa ọzọ aṅụ mmanya mụ ama ngọ ikuku a na-adọwa ụlọ ọnụ bụ ndị ilo m na mama ngọ None. Hey! Arrivons! T'es revenu nous? Na gini meri ya? Ọmalịcha nwa. Ọmalịcha nwa nke? Na-ekwu ọya afọ. Chelụ ka ọnwụ nkwụ n'ọya afọ. Ọ bụ nkwụ ka eji. Ọnwụ nkwụ na. Ntị gị ọnwụ nkwụ na. Nwa m, ị bụ onye ebe? Onye ama na-atọ.
naba. Kedu ife a ga-eme nwa? A ga-ebu eje n'ụlọ ọgwụ. Mba, anyị nwere first aid kit n'ime ụlọ. Ọsọ bịara anụ nkwụ ka ihe enye wee n'anya ife enwe. Enwere ibu nu. Anyị ji first aid kit, a na-ewecha ya ka anyị wee treat nwa. Ọ dalụlụ nwaanyị isi m na-agbara ebe fasi ka a bịa n'alụ m ikuku nna agụ. Ikuku nna emechara rụọ aka nye m. Ọsụọbịa na-ekwe n'ife mee nwatakịrị ka ama m na ife mee nwatakịrị nya ṅụọ nkwụ ka ọ na ṅụọ nkwụ nwaanyị ṅụọ nkwụ nwa mmanụ atọ ọ na n'ochu nwa m na-akụta ụmụ mmadụ otu aka ya unu ma na onwebụla oge onwe ebele nsogbu anyị nwere ebe a maka alụsị anyị a na-akpọ iku mana onye ma obi anwụle tata kama ekene m unu abịa m igwu unu na madiro covered for this stuff and I hereby tender my resignation. John onye ọzọ ga-ebe n'ikuku. First thing tomorrow morning,
I'm going back to Lagos. I've got work to do. Whatever. Here. Oh. Ọkwa onye anyị rọpụtara ka ọ na-enye ikuku ibe olili. Ọsịna gịnị mere? Ọsịna gịnị mere? Ya ma alụzi. Ọ bụrụkwa nke ma iri ọkwa alụzi. Ịnụlị ya, ọ bụrụkwa ibe eji egwu egwu. Isi n'ime emezi ebu ibe ga-eme gị. Ị ga-arapụ ibe gbasara ikuku bụ omenala anyị. Jebe Lagos. Ụmụnna ya gwakwara ya okwu. Ya ka mgba. Kụsịasị ntaramaza. Kụsịasị ntaramaza. Ya nwa ma ị na-echere ikuku aka mgba. Afụnụrụ m ụdị ife a na-eme ife agbalụ mghalị nya mere anyị ga-emekwa ife anyị ga-eme ya tupu ife emebie o ife sị ka m kwue. Ichie Nathan, okwu gị adara n'aja. Mụnwa bụ ọranya n'obodo anyị bụ Abanubi anọkwatazị m mmiri ejugo awa ọnụ. Kedu ka esi chọchọ onye a ga-achọ nwa ya achọ n'obodo anyị a ọ bụ na onwe ya dị egwu enye ọ na-aga na mkpa ma unu malụkwa na ọnwụ bụrụ dike ọ kpala ofe ka aka osese enye esese maka na anụ tagburu nkịta na alụ na-atakwa n'aja alụ nya na taa ka bụkwa gbuo ka anyị chọọ na ewu ojii ka chika dị nekwa na anyị kwụrụ ya ọ na-arụkwa ọkụ chap chap ọgwụnụ m n'ọnụ ife mere na ọ dị unu egwu ọ bụrụ na amara ife mere unu amara na aka ikuku dị n'ife a o doro unu anya na aka ikuku dị n'ife a. Ichie nna ya erugo kedu ka isi malụ na aka ikuku dị n'ife na-eme na be igwe? Ọ sị kedu ka m si malụ ahụ na ọ nọrọ ebe anụnwa isi ọgaragidi wee je gọọ ikuku omenanị ọ bụ ka esi emenụ. Gee ntị ka m gwa unu nke bụ eziokwu. Igwe na onwe ya ma melata ịgbada ijejeje fewe ikuku. Ọkwa nkịka nna akọlụ mbọsị mmụọ na-asị jene nwa buli ibu gị na-achọzi m ibu gị n'ụlọ gị buli ibu gị pụọ. Jeff si m
n'ebe ọ bụ na ọjọọ ya si eje mbọsị aka ji mara na ọgwụ egbugo nwa m ọgwụ gburu nwa gị mbọsị aka ji ochi onye ka a na-ekwudi eri Ogedegidi na Igbo ji wee je gọsịa ikuku garafọrọ ya mere nwa ya ji wee si Lagos bịa durie ka a marụ na ya gwọta ya chelu ụzọ ka chelu ama m ife mere Igbo oke meghere anya na-abụ mana nke atọ ka o ji afụ ụzọ ife mere Igbo bụ na nwunye bụ Jimaịma rapụrụ ya mana kwụ nwoke ọzọ nwa igwe na-efu efu aka ike ọ dụrụ na ya anụgo m kepu na ọ bụ mgbaji ụlọ gasị na amara ife na-ese ọkwa na oche eze ife dị ya wee bụrụ na nwa igwe fue oche eze elofe aka ịdịkwu na-ekwu ihe a ndị ichie ibe m nke wee eziokwu ka m chọrọ ịgba ụnụ o nweghị ihe ga-emekalata ka anyị jee gbado ụkwụ n'ihe ahụ na-ekwu mụnụ na-akpọ ikuku mụnụ na-akpọ kedu ma aha ya ndị be mgbaji nwanne m ọ bụrụ na anyị hapụ ije wee unigwu jemude Osuofia ka ọ gbadata bịa fewe ikuku ihe niile anyị na-ekwu ịma na onweghị isi Osuofia onye kwekwe bịa nke a nọ n'obidogo agwụ ujiji onye abịakwa onye gwara gị na Osuofia ebidogo akwụkwọ ujiji onye gwara gị Osuofia na-eji agwụ ujiji ndị ichie ụdị ka ije mmanụ ife na-eme ndụ igwe ama ekwu ozo ga-eso kedu ihe ti igwe n'udo mme Chineke emebe na nwa anata otu ka ọ dị n'aka bite anya mmiri Kevin na-eme ebe a igwe biko rapụrụ ndị be mgbaji igwe Ogedegidi gbaju ọnụ biko n'igwe dịka si anụ igwe biko Ogedegidi ime alụ onye ga-akpụnye bụ alụ ọkwa na egbuo m iwe nie m isi ọ karịsịa etu nwa igbuo mmụọ biko ọkwa na anyị ga-agwa gị anyị ga-ekwu igwe Ogedegidi biko onye ga-akọ biko ebube nataba Ogedegidi wee nwayọ agụ ka igwe Ogedegidi ọba dike egwu agụ ebube dike egwu agụ
was going. Nathan was going. Even Nathan was going. Go, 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 go. They meet another family. I am going to say. He said, Nathan was going, Osuofia was going, they were going, even I was running, run, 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 run. They meet another man, say how many ride. He said that you ride, I be tell and get away, you are not a Why? None. I na-achọ Osuofia onye aba n'ubi. Osuofia? Aba ka obi. Chineke alụka. Ọ na-akwọ ya. Osuofia ga-anọzide n'ụlọ nwa ezide efe. Osuofia ebidogo ọnụ akwụkwọ uchichi. Oge na-abata na nke mma Chioma afọ m ebe ọ na-aṅụ mmanya. Ifuru Osuofia ebe ọ na-aṅụ mmanya. Ifuru ya na-abịa mama Chioma ka ọ bụ n'ebe ọzọ. Ya na ajọrọ akwụkwọ nwa. Biko nwa m. Ịma ụzọ ebe ahụ. Ọ na all time bar. Iwe ka izuja ya ebe ahụ. Biko. Nna biko nwa na-alụkwalụ m ọlụ. O nwere onye ọzọ m na-anọ n'ụlọ. Nne biko. O tekwa na anyị na-ije. O tekwa anyị na-ije tata biko. Tukwudị. Ifugo ịnakwa ka anyị dodola aka na ntị. Idulu efa gosi fe ebe ichi ya ta azụ. Ị na-anụkwa ya maka na ị da-anụ ife. Ịnụgie biko na ụmụnne m. O duluru anụ unu chichi ya na azụ. Maka unu gbu ya nkịta ọgbalụ bọọlụ binie gbadịbe ebe niile. Biko nwa m ọ bụ na ọ bata sechela anyị ma ọ na-anya afụrụ ya na ndị ichie aba n'ubi chọrọ efe ya ya mma n'ọzọ o dị mma mma ejide na bọọlụ But that one is not the prime issue. Now listen. Am I in a problem now? Okay? That's true. Now, the international communities will never regard Nigeria unless my stable government. Okay? We don't want to know about that. No, you should. If we're to transition to civil rule, what does I get? If I hand make it up. Look, chere. In Achigwam, you want to tell me that, civilian rule is better than, military rule. Jesus Christ! Are you a a na-asịsị kpọba ndị amị na-abụkwa n'ofe behed ya obodo a udadụ enwe pandamoni mmadụ dị ibi a na-ebi with peace and agreement nya na amị ọmanarị nwoke m biko bido tata gbogo mbọsọ ọbụla efu m ebe a ife ọbụla na-agbasara ga etinzi n'ọnụ ebe oge esekwa m na na-abịa ezigbo ọ bụ na amara m ife a na-akụ I see no reasons why ị ga-eji wee tinye ọnụ n'ife na-edoro gị anya mụkọ na-edoro anya edegwo m mkpịsị deji ọ bụrụ ọzọ nka mgbe nya kedu ụdị mkparị dị ihe nke biko na ọ bụrụ nwa ka anyị na-agwa biko amamụmana ara agwa gị okwu ara atụ ilu gị alụ ibu isi nọ onye ka ịbụ na-apụala sodugwa mma ntị gị rie nsị nkakwụ mmeji ọkpọsutu onye ka ịkwụ kpọrọ ọkpọ mfat mmemetụ ege na gwe m gasị nsị onye nwa akpọ iji mụ nwa akpọ iji na m ga-ese ndịrị gị ha onye agba nwaanyị ka ịlakwa mụ na ndari aka apiri enya ka aka m nke ka m chọrọ ịchọ ịfụta akwụnye m ga-eze disorganize your dental my friend disorganize your dental bịa ka imetụ ntụbaghị ime ya mụ ngwa gị o nwere echiri m ọzọ ka m gwa gị mma amaghị ụra onye ka ya m ọzọ jee nsị
Osuofia nna ị nekwala ya afọ na agbọghọ gịnị ifugo ndị abụ ndị mma m ndị abụ ndị parade m ndị abụ ndị parade m ana m agwa ndị a na Osuofia aga obodo anyị bụ egwu batanụ bịa ụka agụ duziri anyị ozi ka abịa zie ya mere mgbe bịa ka eze zie Osuofia kpọpụta mmanya ka enye Osuofia ndị na-esiri mụ nwa meta n'anya na-adị aṅụ mmanya na aba n'ubi ọ wụsala ibi enugwu ebe bịa soro gị zuzu ego ma mmanya bịa ka ezi gị ozi asa eze ka esi ebe a pụọ anyị ya aṅụ anyị ama aṅụ mkpụrụ na akwụna ka mkpụrụ na akwụna ịma na oyi na-aka gị scholastica Osuofia gịnị bịa kpọtara m akwụna ka nye nna m ochie kpọtara m ofu akwụna ka Osuofia akwụna dị durable anyị enweghị akwụna ebe a chọba anyị enweghị akwụna ebe a nna m ochie bịa ọ na-enwe ọnụ mgbu mgbe mmụ eme ụmụ bịa bịanụ were oche Osuofia abalụbisa eze ego ozi ngwa ngwa sụọ ka eze ego ozi asa eze anyị mụ na onwe m dị happy maka na unu mechara ikuku ụlọ olu m unu weta nyechie m ya azụ na unu nele anya wee fụ na unu jefiere unu wee retaliate wee nyechie ma agbaghọgwolu m unu maka nke a agbaghọgwolu m unu mmefu unu niile maka na ọgadagidi mgbe fa bịakwuo na izi m ozi a na-ebe m na-arụ ọrụ agụ akwụkwọ echere m fa o ji fasina ife ya taa nsịfa ṅụọ ọgwụ bitipi mkpụ ife ahụ ichie ụzọka bụ nna m ochie nsị ka mkpụ ya akwụna dudurebe ọwara ọsọ akwụna nsị ka mkpụ ya bụ ọkwọ akwụna ndị a na-echube echube ọkwụ halọt ka mkpụ ya halọt ọwara ọsọ mana anabatagwo ịgọ ikuku n'ụwa mma agọ ikuku with iniquity maka ejego m akwụkwọ mma agọ ikuku n'oyibo gọọ ikuku n'igbo gosi unu na nwa na-ejekwakwa akwụkwọ wee bata lanye nụrụ ikuku n'aka jee na larụba unu alanyegwu onye maka mụ na ikuku gbalụ ndụ ikuku ma m mara ikuku eziokwu Osuofia point of action mụ abụrụzi Osuofia ọgadagide na-anụ ya anyị nwoke bụ Robinson nke na-akụziri m nkụzi wee bụrụ Davidson ya na mụ nwa bụ Osuofia si mụ na fa mụ na oyibo na-akwa ezi n'ofu ngịga Osuofia si mụ nwa abụgwolu Osuofia si ka m jụọ Osuofia si ọ afa ndị mmụọ ka ọ bụ nke mmadụ ka nke anụmanụ iwe ewenego ọ na-abụkwa na iwe ewe n'ụnụ na ọ na-abụ mmeghe ọnụ oyibo esi n'ọnụ na-adapụ ka afịfịa ekpughere na tipa mana ọ bụrụ mụ mere ọ bụ oke mmụta mana isi ka nkọwawalụ gị ọranyelụ ibi nitrate ịma nghọta ma nkọwalụ gị igwe mma agọ ni igwe nsị mma agọ unu agba nọ n'iru m wee so anụgo m ibe ikwu Osuofia sinụ ọgaragide ihe adị ọ dị mma anụgo m ibe ikwu Osuofia si na-erugo igwe emesie ilu Osuofia si na-etinyekwa si na-ama mgbe ochie si ilu Osuofia si duge n'ikuku kụzielu ya ka esi eme ọgaragide onye adị illiterate unu ya edunye m mmadụ unu edughị m onye gbajiri mkpịsị ka m gbajiri ifuru onye a ichie nọta na gbajiri mkpịsị unu edunyere m illiterate anyị emebigo
onye abịa illiterate. Igbo onye ụmụ ya resite kụziri ya afọ ọnụ ya achọkagwo whitewash. ịma na echiche Jeff nwanne gị adị ekwe m ala nri mgbe na-ekwu unu ga-akwado kunu jeelu Lagos gbaa mbọ ka nwa dimkpa kwụnata nwa bụ Jenny anyị tasị anya afụfụkwa eziokwu gbaa ya n'ọnụ maka obi m na-agwa m na ọpụpụ Jeff a n'ọnya bụ emesi. Mama nsogbu adịrọkwanụ ife a bụ obere okwu. Charlie dịka etu isi wee nwee bụrụ onye ma ife ana m ayọ na ị ga-eduga nwa Lagos nji kpụnata nwa bụ Janet ka ọ jeni nke akpọ na ya wee mmesi anya mbelụ ntị ya anyị ya n'aka eziokwu agba ya nọ anyị enweta ya takwana ya afụfụ na ụdị osu wee kwesị ọ gwa anyị ebe Jeff nọ nyegodo anyị adreesị ya. Mummy adreesị ọ dị adreesị adịrọ mụnwa na Charlie ga-eje Lagos a wee kpọta Jenny ọsọkwa ya nọ n'ọnụ oke. Charlie ọ bụ eziokwu anyị enweta ya kwadebe na ka nye unu 10,000 unu ji eji akpọta ya. Mummy 10,000 epeka tiekwuola anyị 10 ka ọ bụrụzie 20,000 ebe anyị achụ erika ọnwa ife ncheta lo ị na-ajụ m adreesị onwe foto fa na-abụ kedu uru foto ga-abala anyị adreesị nwere ike ịdị na ya ka m bịa jee pụta m. Jesus gịnị eme ike ekwensu eme gịnị daa ekwensu adawo ochi mee Praise the Lord. Hallelujah. Akwụkwọ nsọ na-akọwa na enyego anyị ike iguzogide ike onye iro anyị. Gịnị bụ ike onye iro? Ọ sị na anyị ga-azọgo agwọ na akpị onwe ihe ga-emerụ anyị arụ. Ọ bụkwa agwọ ezigbo agwọ ifu ezigbo agwọ na-ata ata ijezụ onye kwụsị na ife akwụkwọ nsọ kwuru. Akwụkwọ nsọ achọrọ gị ife ụdịrị agwọ na-agwa gị bụ ekwensu onye iro a ike ka ị ga-eme gịnị megide. Ike a enyere anyị bụ site na ike nke si n'afa Jizọs wee bịa. Ike si n'afa Jizọs wee pụta. Ike dị na gịnị n'ọbara ya. Ike dị n'afa Jizọs. Ike o n'ime obi ya. Ekpere onye nwe anyị na Chineke anyị nna nke eluigwe agbakwa ezuru ike Chika na-akpọtu ugboro ọzọ ugboro ịtọ anyị na-akpọku gị n'oge awa okwute ụwa tụwa otu aka na-eru mba ka ịbụ o nwere otu nwaanyị n'ebe a
o nwere nwaanyị ji mbịa ebe a ajọ mmụọ na-enye nwa ya nsogbu nwa nwoke ụta ha ga-ekpere nwata ya ekpere bịa ka ekpere ga-ekpere nwaanyị ahụ bịa ife ekwensu o nwere ihe ekwensu na hụrụ n'isi nwata ahụ aja aka nwaanyị anyị ga-apụta ka ekpere ga-ekpere pụta ozugbo ka ekpere ga-ekpere n'aha Jizọs ka anyị buso ekwensu ha agha onye nwe anyị na Chineke eze ebi ebi ka ebu okwute ụwa ta ụwa anyị na-asị akụda ya chakayo o nwere ihe ka o ji n'onu ọgwụ nke agwọrọ agwọ nke aka gwọrọ ọgwụ ekwensu onye ire anyị nyere wee na-anya n'onu a ga-eweta ya ka gbaa anya ọkụ mgbe ọ bụla eji gbaa anya ọkụ nwa gị nwoke ga-enwere onwe mgbe ime nke a ka onye nwaanyị nụrụ ayọ gị n'aha Jizọs ọ sị ị ga-educheri ya nne ya yokosonto ị ga-educhere nwata nne ya ị ga-educhere anya mgbe ị duchere anya ị na-eme ya na gaa n'oche gị gaa nọrọ anya be nne ya ị ga-educhere ya nne ya. Praise the Lord. Hallelujah. Idima nwaanyị si na ogene ka ị bịa biko abịara m ebe ihe ndị wee bịa maka nwa m nwoke nwa gị nwoke ee ọ nwụrụ anwụ nwa m anwụkwa anwụ gịnị mere o si ana bekee ya nata na-anachighazi azụ ya ka nsị ka m bịa ka ihe ọgụ ka ihe ọrụ ndị ikuku duo ya ọfụma nkwụ ọjọọ gara ịbịa ka ịlụgwọ chelụ ka anyị bịa ịlụgwọ elu nwa be gị si ofesi kedu obodo ọnọdụ ofesi Amerịka ahụ ịlụgwọ n'ebe ije Amerịka ikuku ebe eri ego oyibo wefutebe dọla ewe gwa wefute dọla ma ọ bụ pam ka ewe gwa ikuku aka amagbara m ihe na-aza dọla ife a bụ ego Amerịka ife a na-abịa ezitala gị wefute ka onye ọzọ soro gị rie afụnụgụ nyamakwu ka o si acha mbụ dọla nwa bido mma ngwa na ikuku aka mmachala gị eji na ikuku aka ka ebido ife abịa idoro ji ọgwụ anyị emie na nkịtị ọ dị mma ewetara naira ka ngwakwa bụ iwere naira wee na ikuku aka mana nwa gị ya anachi ya azụ naira kali ya ọ bụrụ na iweta isi m gụọ mụ kene naira ọ bụrụ naira kali emenye otu a nwa ga anaba mana onwe ka drivers wee tụọ ajọ gị n'elu nsogbu adịla aeroplane mma agụ biko Osuofia nwaanyị ọ bụ iku wefute dọla asị gị wefute dọla wefute pam o nwere nke igwere wefute mgbe ife ịma maka n'ukwu ị na-apụala ya ijiri dọla nwaanyị ya ijiri dọla iwe were dọla gụ fichi na Central Bank mmadụ ahịa afọ ya anya ọdụ mma nọrọ ana afụgo na nwa gị dị possible ọ kwado akwado wee nata mụ bụ onye na-agọ agụ ka nsi wee kwu mbụ ikuku na-eyizi sọks ikuku onye ọbụ ihe ọmụma ngozi nkwa nwa na-ebu ego agaba esola obodo gawarigo
nwa gị ya na room ị gọrọ ka ọ lere mana nwa gị nwoke bụ Jeff anyị fụrụ ya na baa Jimaịma gbasara ofu ọ dịkwanụ ka Jimaịma maara ihe gbasara ofufu Jeff. Jimaịma ekwesịghị ịtụkwasị obi chaa o kwesịrị ka ata ya afọ ka e wee chọpụta eziokwu. Igwe ị ma na Jimaịma na-eyi ugegbe anya dị ojii yiri nke Jeff. Eziokwu. Ọ dị mma anụgo m ive unu kwuo. Daalụ emesịa ka m lere ebe m ga-eme maka ya. Biko daalụ m. Igwe Where is this man? Hello, sir. This guy won't. Hello, sir. You have to help me, sir. You are the Director General of this place. There's no one else I can go to. Please. Right. You are my friend. There is nothing I can do about it. Please, sir. The reason for my abandoning my job is beyond me. It's been over 6 months now that I've been on suspension. Things have not been easy for me. My wife has had to return abroad, and I can't even join her because I can't afford it. Things have not been easy. I've had to resort to using my car as kabu-kabu just to make ends meet. I have to survive somehow. Please. Ray, I sympathize with you. It's not as if I don't want to assist you. You see, it is not as easy as you think. This thing is an official matter, you know. And the way it is being handled. Huh? I would suggest you go to your friend SK for an assistant. Well, sir, I came here very certain that you would be of assistance to me, but now I know better. I will survive. Any which way I will survive. Ray, I would have helped if it were possible. I understand. I'm sorry.
help us down to Orile. Orile? Yes. Pay 250. Please, can't you take 100 naira? Okay, pay 150. 100 naira, sir, please. Okay, come in. Thank you, sir. See ya. Because not born again. Bonnie born again, Bonnie born again. What if you can't mean? No, if you can't. In a city, na Bonnie born again. Imofanana Bonnie Dibia Catala over the fan. I'm telling you. Mana, Oputi Tibia, Bonnie can convert him. Convert who? Dad. Bonnie not convert there. Imopiha na bo nwoke n'obodo ha. Igbo na-ekwu ọra. Ihe fuchadele. Igbo na-ekwu ọra n'ebe. Ebe kosi. Ndị Aba na Obi na Bonny bụ born again no, na Bonny abụrụ born again no, na nne ya bụ dibia na nne ya bụrụ dibia, ọ bụrụ dị ihe m na-ekwu. Kezi ine. Just me now. Nke anyị fụ. Ịmadụkwana this man na nne na Bonny ejegosi n'obodo ebe ọ nọ ọrịa bịa Lagos anya na ya biri nwa na-agwanụ gị ha Bonny akpọlụ gị rapụ n'ụlọ si na arụ adịrị ya na ọka ya kpọjee hospital for medication. Weto ogogo dị nwa ka a na-agwọ n'ụlọ ọgwụ. Ọ ga-eme na mfu na Lagos unu ije afụgo Bonny emegidego m ife mgbe eze kpee ekwele. I'm telling you mkwana Bonny emego m take risk me take nọrọ na ndụ m. Ịmana Bonny kpọm wee ga na Festac bụ ofu dọkịta nwa na Festac. Ọ sị nnọọ ka anyị jee poison apụ tere nwoke a. M wee soro Bonny wee gawa ebe ahụ n'abalị. Soro Bonny wee gaba? Nwa na-agwa gị ha. In fact, nso Bonny gawa ruo ebe ahụ wee kwụrụ n'ilo. Bonny wee nwa aja wee banye ebe nwoke a wee jee gbusisi ọkụkọ ya niile. Ka m nọ n'ilo ebe ahụ ọ bụkwanụ na ndị polisi bịa ebe ahụ jide m that night. Wee kọọ gịnị? Ka ife m ga-eri. In fact, ike Bonny agwụgo m. Nkọba gị ihe njego sọsọ ka m wee fụ na Bonny na-ala ọfụ m. Ị gaghị ekweta. Ụmụ nwoke. It's heartless. Bonny akpụgo m isi. Heartless. Unless one of your boyfriend after right now. It's not been a Lagos. If a man like Ron, even Lagos boys, you find them make carry your girlfriends. Maybe it's no be. Oh, na mafolu. Dr. Ray. You mean if any neighbor, be home one house? Est-ce qu'on believe if I'm more about it? I'm not going to believe for the Hegua. After all, it's in a romance. Manifenji Quifa, but based on my past experience with the house in a me. I draw more. Saying if any na big cucumber. No, sir, on one knack. Est-ce que moi, je was sure?
nwa mmụọ Ọsọfịa. isi na gịnị ka ị na-ebe na ihe na-edozi ebe a achọrọ m ịnwe ma ahụ ewu ikuku a merụrụ arụ ka mma ife m ga-eme ya nwa mmụọ ọdọ iwecha ewu a niile ọ ikuku nwa ewu a niile ọ ikuku nwa a na-ewetara ikuku ewu nwa ndị a m fụrụ nwe ndị ọcha m fụrụ akụkụ ọ bụ ikuku nwa egwu mba Hausa wetara nke ahụ ire emekwanụ mma ị mụrụ na ị agwa m ịsọpozu ngwa m na ọ bụ ikuku nwa egwu na atụrụ ebide niile m fụ Ọsọfịa eche na ịma o nwere nwa obere efi eniri ife na ọ ikuku nwa egwu Ọsọfịa ọ ikuku nwa field anyị eje afịa ka eje lebọnata nsị gị na anyị eje lebọnata egwu ka were ego mee ife dị mkpa ọ bụrụ ọgwụ ọla Ọsọfịa aka m adụrọkwa Ọsọfịa biko aka m adụrọkwa fialụ m ụdọ kemgbe efewere ikuku ahụbeghị m onye rere ewu ikuku Ọsọfịa anyị enwe onye mbụ mụ biko aka m adụrọkwa Ọsọfịa san Ọsọfịa aka m adụrọ fiụdọ nsị gị fialụ m ụdọ aka gị adịrị ya ma nga fialụ m ụdọ isi m fia ụda mma afịa ụda ifi ụdọ ikpupụ ewu afịa achọkwa m nsogbu ikuku Ọsọfịa chọta ụdọ aka m adụrọkwa akpụ m ewu eje afịa aka m adụrọkwa Ọsọfịa nsị gị na elugwo m afịa nlepụ egwu Ọsọfịa isi na ya na-aga afịa ya agawa mana aka m adụrọkwa Ọsọfịa maka onye na-aga ikuku sọpozu ka ọ na-agba Land Rover Ọsọfịa mụbụ ọkwa m nọ n'ụlọ ọ bụrụ ọgwụ ole Ọsọfịa anụbekwara m na erere ewu ikuku kemgbe m fere n'ọlụ nwayọ ejela egwu gote Land Rover ekwutugo okwu nke anyị enye m ego onye ka ikwudu na nke a nye m gote mma wetara ndị ọzọ igwe ekwu enugo mgbe ga-ekwu nsogbu adịrọ jebe na nzuzo enyere m ego ebe mmadụ nọ ka anyị baa ụlọ ngwa nje na-ekpotere gị ozugbo ọ dị mma kedu maka ihe enye wetakwuo ka ibi na-eweta maka nka amechi ekwe na-arụ ọdụkwa ewu mma arụ obere ebe a na-agba ọsọ ife a bụ Ben Johnson makwa ihe nkwere ife na ikwe na-enye m ego ozu mma na-ewetara gị mma ere ekpotere gị ewu ebe a na-eweta nke arụ dị mma jee nene isi gị na ife niile m na-ekpotere gị bụ London train ma atụrụ niile ma ewu mma na-ekpotere gị bụ London train ịnụgwọ kpunye nwa mmụọ mma na-ekpotere gị London train ewu ifuru na ọdụgbo nwa mmụọ mmata eje Lagos Ọsọfịa ka nje zuo ike rotekwo nrụba ọrụ Ọsọfịa Lagos Ọsọfịa ị na-etikwere ikuku aja na garị ọ gịnị ka emere ikuku etikwe gị aja na mmanya nsị gịnị mebiri ewu ikuku erechasị isi na ị na-aga Lagos ikuku na-ata anụ anyị nwanya na-atara ikuku anụ Ọsọfịa ị ga-adị Lagos a kịta onye ya efe ikuku ngụnụ mụnwa mba Ọsọfịa mba nwa mmụọ gị ga na-efe ikuku gị ka a sị fewe ikuku mfewe gị na-efe ikuku ya bụ ihe dị na ya ebe ọnwụ na ị ga ka anyị ya aga ị na-aga Lagos ị ma na m na-aga Lagos ka nje gotelụ nwunye m na-anata na ụmụ ife Lagos ife niile dị Lagos na-ada abụ mma eje gotelụ fa nwaka ibie Ọsọfịa abịa nke anyị bịa kịta m chọrọ ịbanye n'ugbo ọdịkwa na mma ị ya abanye n'ugbo nsogbu adịghị ya abacha n'ugbo mana mma igodo ya nwaka ibie
Nolana can't us. Small. And one more. And we found a big wally father. Na onye be nna nwa nwoke ya nata nya ka nsị ka m bịa gwa gị dịka okenye dị n'ụlọ ka o biri ya ebiri na ntị Osuofia ị bịara ịgwa m na nwata nwaanyị na nwa ya ga-anata nwanne echi ị nweta ọjị bata na be m chem n'iru na ọ n'iru m bụ oke wee nwe ọjị na-ata biko ikpere ndụ ọ nwere mgbe aka ekpe na-abụ ọnụ kata ọ gbaba zigiza ife agha ọjị m wetara gị ngwasịa were aka ekpe tinye n'ọnụ nke adabagodo nwa were ọjị iwe wene gị mba ndị ka m wara ọjị iwe adịghị ewe m ya dabagodo ntị na ọgị ka m wara nya bụ nsogbu adụrụ ya dabagodo n'ihe m na-ajụ bụ ka na-anata nwanne echi n'ụdị dị aṅaa n'ụdị na fa na-anata nwunye m na-anata onye anata ọkpọrọ nwa be m nwa nwoke nata nwata nwaanyị na-anata n'eyi ka ọ na-anata n'anụ di sịrị nwunye m n'ọlụ nwunye m mụọlụ m nwa ọ bụzi enyi m ka ọ bụ Osuofia gee ntị nwunye m ka ọ bụ ife na-eme ebe agwachaa gị kwụsị na ntị nke abalị si na nke ọzọ wee fepụ ndị be anyị tụrụ ilu si na ọdịnala na-ebu eke okwu dị ya okwu ka ikwu ndị be anyị na-eme omenala anyị na-eme omenelu eso m emechukwana iru na be anyị ebe a na ihe m na-agwa gị a ga-anụ nwatakịrị ahụ anụ etu esi anụ nwaanyị ị wetara ihe m na-ekwu a ga-anụ ya anụ ee a ga-anụ ya mmadụ ka ọ bụ anụba gwakwanụ m ya mụ na ya ekwuchagwuo okwu meshio deti mbọsị fa ya abata ekwutegwu mma kwute o kwutere na ya anụ m kwete na mma anụ ya dị nabata ya nya bụ na mụ na ya ekwuchegwu agbanyela m aja na garị onye na-agbanyere ya na garị ife m na-akọrọ gị bụ anyị ga-eme omenala anyị ga-ebu mmanya olu mbọsị anyị pụta na obi banọla ọgwụ tifenchọ banọla na nwa be ya anata ya anata nwoke bịa bịa ngwa ngata bịa gwa m ogini anyị ka anyị emezi kwube ihe a gwara ugbu a bụ ihe a ga-eme ị ga-akpọ ụmụnna anyị ịkpọta ụmụnna ịgwafa ihe eji eje nwa na gịnị ka anyị ejije ị ga-ebu mmanya nkwụọcha ga-adị ya biya ga-adị ya mmanya ọkụ ga-adị ya akwa ga-adị ya na ihe ndị ọzọ eji anụ nwaanyị na be anyị nke nka dị ndụ tata nna ga-esi ota wee nụ nwaanyị so ugbu a dịrị ya nwa ka ibie gotenụ mma esoje nụta gotenụ mmanya o okoloko ibe nwa niile ikwu mma eduje unu isi gịnị akwado akwụrụ m unu n'azụ mma esoje aje nnabata anya nwaanyị ọkwa nwunye nke ọ ya bụ ị ga-akwụ anyị n'azụ ọ kwụrụ unu n'iru nke a bụrụzi gịnị unu bụ ndị okenye onye ga-anụrụ gị nwaanyị ihu ya mara eme bụ ịgba egwu ngara sọsọ mma anụba nwaanyị ịnụ nwaanyị ka gụbara tụta na ego ị na-egbu m oge nwa ka ibie mgbe ị chọrọ ekwete m mma eje kpọọ ndị okenye ọkwa ife asị m mee ị ga-akpọ ụmụnna anyị ebe ha kwe ka mmụọ ga-akwụnye mkpọ ụmụnna fa atụ ego mma akpọ ụmụnna ebe a ka m unu nwa ụmụnna atụ ego eje lụta nwaanyị ekwete m asọrịnda nsị ga-asọrịnda ọ zụkwala ka ị na-anyị mana ka m gwa gị unu egotere mmanya gbara aka emechue m unu iru emechue m unu ruo ebe a ọ bụrụ pitipi ngwọ unu egotere mmanya ọ bụrụ turu olue mbọsị a unu enwere ifele ajọ mmụọ na-akpa ụdị ihe ike a n'ebe Osuofia nọ
ịmakwa na ọka ihe a mechiche wee dajuo ọdụ nke bịa fụ na anyị rụrụ mamịrị na-efe bupụta mamịrị aka na-akọ mma nwa igwe ọgadagidi ndị ichie ibe m anyị ma nọdụkwanụ naanị na-eneso anya ife mebinara anyị n'obodo a mba anyị ga-ekuru ịnụ ka anyị jee chọọ na ife na-eme aba n'obi ọkwa ife nsị ka m kwuo ka eziokwu eme ngwa emeghara ọdachi si bido n'oge chọba ewu ojii maka chi eji ya ndị obodo nene Igwe ọgadagidi ndị ichie daalụ nụ. Ray, ebe ka unu si? Jenny, ọ na-ewute nri n'ọnọdụ ya n'ebe anyị. Eziokwu, ọ na-esokwu n'onwe gị. Abịakwana ka nyere gị aka. Abịa ka nyere gị aka. Afọ ị na-ata ebe a ike ọnụ. Ma ọ bụrụ ihe ekweta n'ihe otu ịma na onye gbaa ọsọ ọ lacha anụ glukosu. Jenny, ị na-anụ ihe m na-ekwu? Jenny, gee ntị ka m gwa gị. Rụọ ọrụ na Doris apụgo sọsọ mụ na afọziri ihu n'ebe achọkwara m ka anyị dị na-eme nke n'ụlọ ọkụ Jenny. Ka m were apụ n'oke isi ebe a pụọ n'ụlọ. Jenny, eziokwu ya maka fọrọ. Eziokwu mbọsị ezi mfụ akpata oyi ju m ahụ niile. Akwụkwụ ma ekwuzie m ịfụ na ọ bụgoro nke a mụ na a na-abụ nọ kịta. On the strength of these facts, Kamuna, my good friend here, SK, Jiwepota, this culprit, Kojilonia, may admit Niwigwen and Nichi, no Nyama commit to all these atrocious acts, well tuned when we are. Bondi. When you even in a rape, sick as you. Ya dị n'okpuru ebe a na-eso kama ọ tego narị a si aka ọgba ahụ maka na aka ọrụ ekwensu aka ọrụ ekwensu ịnụrụ onu anụ ọbịa aka ọrụ ekwensu gere onye bụ ekwensu n'ibe a na-ekwu ọ gị nwakwa ekwensu a ga-etemesi egosi gị ebe a na-eme ekwensu efuru ya ndị osochi egwu anyị nọ n'ebe a na-eme ka obodo dị mma uru na-emebisi afọ obodo anyị n'ezi iluo na Lagos jee na Enugu ma n'ugwu Hausa gịnị ga na-ewu aba n'ubi n'ife ọjọọ ọ maka unu tata anyị ga-eme gị ife a na-eme ekwensu mpama Igwe ịmarọ nna nwata agwa ghara ịmụ ife dị ogologo megide agba obodo na-emebisi tụ anya ka agbachi gị nkịtị maka a na-agba ikwuchi ụmụ si eje ree gịnị agaghị ụmụ obodo ka mụ na ndị ichie mba ebe anyị na-eme ihe echi mgbe agbadata ga-agwa gị ebe anyị pụtara anyị eme Igwe anụgo mefe kwuru. But for the one little thing chọrọ itinye n'okwu a. Considering all the embarrassments Natago as a result of this matter, all the harassments, the humiliation, the vilification of my person, Makadisi Kuku stuff, and I may demand right here and now an unconditional letter of apology from Ikuku. Iji will make sure this matter completely. Ha! Ofu agụrụ akwụkwọ anụ wee mekwa mmadụ ofu. Ndị be anyị si na anyị were ka o si ewute egbuo m isi ree nwaanyị ka egbu anyị anụghị iri igwu ọnya na-eme n'ike mana ọ na-eji nwayọọ ala ibe njikwana wee nọdụ n'ọcha ka o nwee ebe ekwu dị anya ka nna onye elu mụ na ndị ichie anyị anụghị iri ikwu amaka
anyị ma nọ ngwa bụ onye akpasoro iwu anyị ama achụ ya n'ike anyị na-asị gị nwee ndidi anyị ata bụ ebe anyị ga-eme ebe a ka ọ na-ewutezina gị etu anyị nugo ya na gị na ndị otu gị onye a bụ ojii ya wee bịa adị m achọkwana ka nna abụba oge nche unu ya eje echi bụ adachieta azụ ka anyị gwa ụnụ ibe anyị gbagoro igwe ọgaragidi a sị m na a na-aga ekwesịkwa ọnwa ekwu ọnwa nke a bụ ọzọ dịka nwanne ya a sị m ka m jụọ ree ma onwe ka o si mekọta ife wee were anya ya na-aba anụnwa wee fụ Osuofia na Lagos. Osuofia oje Lagos. Anyị akwụchakwa ụgwọ ya anyị akwụ ụgwọ ya ịmakwara ego n'elu ịmakwa ebu n'ele ya na nwa efi ife Lagos dụkwa na ekuru ọkụkụ ebu ya ka ndị si ga-eso na nje ịfụrụ na ịbatagwo idubagwo awa ya ga-eso na nje Lagos na ịmara ife a na-akọ na develop ifuru na idubagwo awa ya ife agbawagwo yara mee ya n'anya agbọ ndị ga Lagos na n'obodo mpụta na-ejide kedu ife ọzọ mmata egotelu bịa kiris obi wee na-ajụ ya ị na-akpụ ya afọ na-ejide maka eji m ego fegharị eji m ego nke a ife akwọ shina ọkwari shina mfa na-enye nri ikuku nuju na-ekepụ ya eze. Good afternoon. I want to buy the Vaseline. It's over there. Ifugo onye ife a bụ ife fọrọ Raymond agụgụ akwụkwọ ngwọ ọ dị na gwa onye ọcha mụ na onwe ya tedino Igbo afụ na iwe ya ewekwa ikuku iwe ikuku bụ onye ọrụ mụ na agụ ajekwakwara m akwụkwọ ikuku ya ewekwa iwe ọsọ gebe ntị oyibo nsịgụ gebe ntị oyibo nwa mmụọ. Hey, good morning. Mụ na gị achọ m you me under you go sleep. Go. Well, no worry. Eji m ego fiagharị. Money is the money. Me governor ikuku. Mu governor ikuku. Come, give you money. And who sees this money? Eji m ego. One more shut up. Ibu nwa beef nwere nsogbu eso na mbịa Lagos. Eji m ego. Me, you, Adam equilibrium. Anya do equilibrium. Munaga. Go. You know, go Ghana. They never. Unare. Ibu gold. Ibu gold do ukwu. Go. Asị ka isi gbuo onwe gị na asị. Taa ka mmata dị na onye ọcha ifu. Jidelu m. Nwayọ kwa Osuofia. Onye nwayọ. Onye maka ikuku. Mụ na-agụ. Bịa. Nsị gị bịa n'ọhụrụ. Eji m ego onye nga ego. I call police for you. Mụ ka ya akpọrọ police. Nsị gị na-ekwe ego bịa rie. They worry me. Nsị gị na ego bịa rie. Yeah, They worry me. My friend, what is the matter with you? Hello, Wayo. Say, what is the matter with you? Come on, super. What are you talking about? I am governor. Governor? Ikuku. I'm taking you to the station. Wayo. Okwari police gave Nego. Read the money. Read. If I have a bribe, your dirty money. One more to go to follow me to the station. Follow me to the station. Why you? Do you want me to do the station? Why you come liquidate you? Why you? Man, Iru upon the free. You don't have to follow me. Move! It's even Iru with the frequent. What is he saying? Osuofia, I'm not going to know you. I don't want to use the different. What is he saying? Iru with the frequent. You want me to handcuff you to the station right now? Jebe! One more! One Jebe! Jebe, tell my people na motor. On ya la rola. One je tell my people na motor on chata. Nzela bigo niru. Ela ruso move. Let's go. Je tell my people. Mma iya ta la rojo la ta de. I'm taking you to the station.
Excuse me. Excuse me, please. I have not paid for those things. Excuse me. Jilungwa, you are not a driver. I said you should follow me. Follow me to the station. What station? I station. I tell you station. If one more jump, follow me. Jump, tell me, madam. Jilungwa, you are not. Take me to police, all right? Give me one message. I'll give you police. I photocopy you. Odoranya. One more name to copy me. Nsegara bonya. Iya la rola kita odoganya. Nsega elaro le franya. One more. Bravo nya ona bago. Gulo la ya fe me kita. Obo ne la rola. Bombaga. Mpise ya fe kwa kita. Mugi bolo na ba e afun mwanya. What is he performing miracles? Bravo nya ayo zine ola robago. What is he talking about? Mu ena pola. Biko onya mmanya ọ na-aṅụ mmanya ọ ṅụọ mmanya. The man has drunk. Mmanya onye ọcha anaghị ọ na-aṅụ onye ọzọ onye ọcha ọ na-agụ. Osuofia nsị na ọ ya alarụ onye It's a useless drunkard. After all, the so there's no point. I don't know you are a useless drunkard. Look at our ass. So yeah, that's chill. Chili. Take care of him, man. Let me go. Osuofia. Onye kwesịrị ọrụ inye ka na waya gatolego. Anyị anazikwe. Aka m na-alị asịkwa njeche bata ka m bịa beghị mana ọsọ nri ebugo n'mụwe onye nga n'ije ọkpa. Ka ezi hapụ ihe ọzọ na-akpa ihe ọzọ ka maka afọ gị. Nwanne m afọ m anagokwu. Ọkwari Chineke zọrọ m onye nke bụ ọwụlụ Steven nwa gị. Steven ni nwere Steven na-abọkwa ogwu Steven ka ị nwere. Steven ibe nchighi na ụbọchị ahụ ọ kpere m nwaanyị nnọ. Ụbọchị ahụ m bịa beghị ka ọ kpatara ahịhịa. Gbakọcha ụmụ ahịhịa nwa wee nye nshi m ruo mụ rụọ ọnya ṅụọ. Nlure na-ere ọnya rọcha anya ka o shikwu wee ṅụọ. Afọ m wee dele jụụ. Kpamkpam yonyo m anụ ọzọ m tụọ anụ ọzọ m wụọ. Ebe ka m bịa gwa ka agbakọkwa aka n'ebe nwa ahụ anya na ya wụ ọkụkụ. Ibe ọka ya agwụ, ibe ọ ya awụ ya pụtakwa n'ihu. Anyị amara na anyị mụrụ dọkịta dobe n'obu ọkpa anyị wee n'afọ n'ama na-achụ ya ma ọ bịa dị anyị n'imi na ọnụ. Ọkwa Steven nwanne m n'aka m na-achị imbatara anya na ọlụ ha ime mgbede ka m bịa n'aka anyị karịa. Nwanne m ka m jere ekene n'ọrụ abalị anwụ agwago nwa ama m alụtacha ngwa na anụ. Biati, ihe na-achọ ime kịta bụ mistake number 1. Ị chọcha nnọọ gị na-ege ebi ọ bụrụ Osuofia nwa ezigbo ka ị na-ekwu na ị ga-akwa nakwuru. Tom ka ihe si mme ka ị chọrọ nnọọ ka mme ejene m ụlọ ụka jee ụlọ dibịa ebe ọbụla m ji na-agba m ofu ime ka ị chọrọ ka mme a sị na m ga-akpọrọ Steven na be nne. Gị kpọọ Steven na be nne m nwa kwetara na nke a kpọọ Steven ọ na-alụ nne ya ịkpọ na anyị ị naghachite mụ na ga n'ọrụ na-enwe na aṅụrị. A sị gị na agụ ma hapụ mụ na Steven na sọsọ ya nwa na be nne ka onye ga-na-elekwe anya na-akọnye ọzọ na-akọnye ọzọ ọ dị ka nwata dị anyị. Angelina na-edo mgbe niile Steven Osuofia o nwere onye oyi unu na-eche maka m Biati
Ka ihe chọọ ka m mee. Thomas, a na-echeta gị mana ọ bụrụ gị nwa bụ Beatrice ka ihe ị ga-eme. Ọ bụrụ na ịfụ Beatrice n'anya rapụ ya ka ọ kpọrọ Stephen nakwube Osuofia. Ọ gịnị? Ka ihe na-achọ ime m ihe anụ Beati mgbe niile ịchọ ka ndị ụwa mụwa m amụ. Ịma na Osuofia ha ebudogo mmanya si bughachiri Osuofia mmanya nụ mbute nke m. Ugbu a ka ịma na ị ga-eburu mmanya nke gị ebe. Maria! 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 Osuofia. Si Maria fụta. Maria meva gwụnkwụ m. Kemgbe o ji eme ya. Ọ meva gwụnkwụ m ife abụrụ gị eji nkwụ m. Kemgbe o ji mee nkwụ bụ ọkwa gị bufu nkwụ n'amị. Ife abụrụ gị eji nkwụ m. Gị na Maria na-anọ n'ofu ime ụlọ ọkwa ị na-akpọchi ụzọ. Ọ na-epioba were ji amị nkwụ m. Ọkwa ị na-akpọchi ụzọ jide igodi gị. Agọnala Maria maka mụnwe mgbe ọ na-abụ ịfụ Maria ọdalụ jọnọjọnọ na-apụ ka ọkụkọ ọjụgo. Nkwụ m ka ọ na-abụ ọmịcha o wee daba. Ka mbọsị ịfụrụ ya ọ na-ada jọnọjọnọ. Nwụrụ mgbe ọ dara jọnọjọnọ oyilo. Ngị na-amị ka ọ mama na-amị. Onye mịlụ nkwụ m? Ọ ngị nwa mịlụ nkwụ na-enye ka ibufu n'aka na-amị. Chọrọ onye na-amị. Gọvanọ. Mana ọ bụrụ oge eji ebe fa. Ma cherekwa ka njụa gị. Isi dị n'ogene ka ị na-eme n'ilo na-anya si. Kedu ife na-akụ kịta? Ndị be nna anata tata mma nọrịde n'ilo